I won't I Chicago no. Ah, oh, I wouldn't want to be home or tam number. Hey, I won't nezora tawamu. I don't want you walk on a woman nezora tamu. I won't say no, I don't care. One day pass. I didn't make here. Oh, no, Diana. Ojurumaya jo muchele. Ebo kene ebuso mu madu washirike. Ebe chichi na tabu madu. It can be dangerous. Mosquito bites you now. Dangerous. Cockroach bites you today. Also dangerous. When rat come his own can be dangerous. All those things he bite you now. Dangerous. And umonu kena si buzo one them to sa no again. Yerayaka. Oyogoke, Yerayaka, Oyoko, Yerayaka, Ipuri Yaka, one day, Yerayaka, Okanarianu Wambele, Okanarianu Wambele, Nequapa Mata, Yombele, no, Nekura, Okawabia Bemumbele, Obras Monani, Mbele, Azuma Hoyambele, Brady Marcosi, Okanariano, Canadian, Nequapa Mata, I won't abone if you the call that town. I won't abone if you the call that town. I will rube. I will rube Merukino. I will rube Merukini. Kedia Merawutana Taram no. Kedia Merawuta Jatam no. Obumbuga will go. Obumbuga to go. I want a Taramubem. Okay, Taramubem. I want to come back. Ayo gromo go to wire. Ayo gromo go to wire. Ayo, I won't take bomo. Ayo, I won't imelole. Uma won't imelole. O teacher digi. I be how. Ebelebe bole by no walk out up your bola. You, I won't nebe. Alanga chichibula Lord alanga alagola okay there are no abila ya okay ku there are no abila ya obi okay mere ni wake japo yo okay ririko jawo oye binu no cheto okay oye ndomi cheto okay otalo ye dem chei otalo ye dem this is change atalo ye dem bed amalam misuike bedikele amalam misuike should in case ahu chinchini me I am sorry I won't take away one ikura I am sorry come out the one in that gonna in ke we are like na two face for the killing camera I'm going first. I came with one face. I'm not coming with one face. Two face. Ibe jealous. What's me with the swag? Number you go. Number cookie. You're gonna make me floor. A well law. Yam no de ko gere na adam tantai makede ge wo me apata e wo to dodge o gere da de tantai awo bro ga wuro okuku do ogbu tu garo na nga cheje egwu kata chikwa press ma tantai bo kita achaje kata chikwa na ndi madu kechi ku media so ana adị ma mgbe ụfọdụ otu onye ọbụla biko onye ọbụla vụ mkpọ ga-ama na ọ ga na-eyibe shapụ ike maka ịgbanwekwa awa
jee ebe enyi ya chọrọ nya maka ije ebe enyi ya tọrọ ọtọrọ akwa hapụja mkpo ya ọha maka ihe mere nwoke mana mma mkpo ebe a akwara mara ọka n'ahịa ka na ndị enyi ya dị nso ebe ọm nwoke ọm jere ojiji and ovu nnukwute nakwa nwoke amechi adị nchọrọ ya mechi anọ mana anyị adị nso ebe ọm ka so ya dị nso nwoke ma akwaje ojiji bifo ọ nọ n'ebe a na-eme ojiji n'ihi ozo ka ebe niile o wee mara akwa abata na nya ya na nya na-eme gburugburu ka ọ dawụrụ nya bifo ọ na-adawụ nya ọ bụrụ na akwa ahụ ọma na nya atọwọrọ mana ihe dị ma na-abụrụkwa na nya atọrọ akwa na nya atọrọ akwa dị ma na-abụrụkwa iwe kama ọcha anya machimagọ na ama n'ite ehi ihe ọ mụtụkwara ebe ọ tụkwụrụ o chere ọ ga-efu mkpa ebe o jiri ya machimagọ m ama n'ite ehi ihe ọ mụtụkwara ebe ọ tụkwụrụ ọ ga-efu ụzọ furukwu afọ akwa oke mma mana iwe na-eweji dị m anọ na mkpụ na ebe ọ tụ ebe o jiri gara atọ gara ha afọ akwa ihe ọ mụtụkwara ebe ọ tụkwara oyimo oke a na-eyo oyimo ịma na chinchi batara na be mo ọfụ ka nchi ute edi na osoro ụmụ dị na n'ute ojekite tụwa mfọ ojekite tawa mo were ọkụ chọba chinchi o nekwa ụmụaka isa nekwa ndị nwunye isa nekwa nke gbara ebe ha na-ekere m ọgụ oyimo chinchi oyimo ọ bụrụ ya ịmanye dị n'ime bụ ana m emekwa ka ọ dị mma maka oke ịhapụ ime ọcha bịa bụ ube mmadụ adị ka anyị na-ayọ orisa nyere onye ọbụla aka ogbu oke nke ya ekpere mụ na ekpe n'ụwa onye ọbụla gbuo oke ebe ya nwoke gbuo oke nke ya ọsọ ya zọ na-erezi nwaanyị gbuo oke nke ya ọ bụ tomato na-akpọsazi maka na ụlọ ọ bụ nke gị ka anyị na-ayọ orisa nyere onye ọbụla aka ogbu oke nke ya ọkụbụrụ ehi akwara ike na ahụ ọgwụ nna ya bịa ka ị gara afụli erie ụkwa ata pepe sup ọfụrụ